ọzọzikwa na-eme alụ bụ ndị Nollywood. Ndị Nollywood soro otu nsogbu anyị nwere. Ndị Nollywood bụ ha atịra fim ọbụla eji Igbo family system wee na atị eji dị otu eme gịnị atọ ọnụ ya upside down. Sọsọ ihe ọjọọ esemokwu okwu na ụka ọgụ bụ ihe ị ga na-afụ. Nnọkọta nnọrọ njube kedu ebe ihe ndị a na-emedokwa n'ala Igbo nke ntoro. O nwero steeti na-ebiriro n'ala Igbo. Ebigo m na Anambra, ebigo m na Enugu, ebigo m na Ebonyi, ebiri m na Abia steeti, ebigo m na Enugu na Imo steeti. Kedu ebe nnebi fero? Kedu ebe nsogbu niile ndị anụnwa ndị Nollywood anụnwa na-egosi? Kedu ebe ha fụrụ ya? Ya bụ na ndị Nollywood so na gịnị otu nsogbu anyị nwere. Mana ha chi ati family system nke ndị oyibo ha eme gịnị? Ha eme ya ọbụla udo bụrụ ịfụnanya bụrụ lọvi. Mana ha jide nke anyị eme gịnị? Ha kpụtọọ ya n'ala. Izaida na-efuru nwaanyị nwunye dị na-enili nwunye dị, nwanne dị na-enili nwanne ọgwụ, onye nke nwanne na-emele gịnị na-ejebe dibịa, nwunye dị na-ekechiri nwunye nwa ya. Witches and wizards na nwaanyị ya atụ ime amụ nwa, nne dị na-atagbu nwa nwunye. Sọọsọ ihe ọjọọ bụ ihe ndị Nollywood na-eme gịnị na-ewepụta. Vidio a na-wetebe ogologo ihe ọzọ sokwa kpuo our own family system na bụkwa gịnị mgbomi imitation. Anyị nọrọ anyị na-emiteti maka na ihe ọbụla si n'ilo bata ọ na-ashaki anya shaki na-arụ. Ọ na-ashaki anya shaki na-arụ. Ọ na-ashaki anya shaki. O so wee mee gịnị wee bute nsogbu. Ihe ọzọ bụkwa gịnị mmadụ ime onwe selfishness. Ọtụmadụ n'ebe anyị bụ ụmụ nwaanyị nọ. Mana mma blame anyị. Ihe mere ji blame anyị bụ na maka gịnị anyị na-practice ihe anyị mere gịnị ihe anyị fụrụ. Ihe anyị fụrụ abụrụkwa na anyị fụrụ ya n'anya. No, ihe anyị mere gịnị ihe anyị netere na fim. Ma ọ bụ na anyị na-practice ihe mere gịnị ihe a gwara anyị. Just like otu anụnwa kịta a na-agwa m na ndị be di m na-eme gịnị na-agbanwe nwa m. Mbụrụzie nwaanyị iberibe mme gịnị nsọbazie ụmụnne di m. Nya bụ na nnazie ụlọ kịta mmadụ ekwe ka ha mee gịnị ka ha bata be m. Maka gịnị na ha chọrọ gịnị ọdịda m. Maka na anyị bụ ụmụ nwaanyị bụ ejenti ha na-eme gịnị ha na-eyuzu wee na-destroy homes. Ada ezike bụ ụmụ nwoke dozie a ada anọkọtasị nwoke na otu onye be nwunye gị na-achụ gị mba. Ọsọsọ anyị bụ ụmụ nwaanyị maka na ha ma na anyị emere gịnị na uche ụfọdụ ụmụ nwaanyị fọcha ụfọdụ enwechara uche obele ihe mee gịnị etu n'ofa mee fa ejiri fa alụgba ọlụ ọjọọ fa wọkụba negatively against their own family. Ọnyanwa melie ka m kwụsị ebe anụnwa anyị ga-ebidozi wee kwupụtabezie nsogbu dị iche iche anyị nwegasịrị n'ezinụlọ. Ngwanụ Igbo nwe m ọba ka anyị ga-akwụsị. Ọ ga-adịkwa na mgbe ọzọ oge na-adịghị anya oge ga-ewepụtakwala unu ya bụ njem nchekwa ezinụlọ. Nọdụnụ mma ọ ka bụkwa dụnụ nwaanyị Ngozi Mmadụ onye nta akụkọ gị na Igbo Amaka TV. Igbo nwe m ka ọ dịkwa na mgbe ọzọ nọdụnụ mma ka emesịa anụ.